No. Keep my word on that. You didn't make a leg out with you, I want him to collect him. Aga. And when him did not get me. If I put on one, it was on a credit. Imana na go one apple. O to mu nam no, nwa mo ke bum no no. O na check e mara me ga akota yo go down ya. Go we je ha ji onwe ya. Aga e woro na nkete biko, o na be nwa nwan no. Me be na nwa go nwan. Mi bora mo bakuto funya, o ga na alu ya. So biko kwa ụgwọ isi nwa m onye m ji bịa. Ada m ịkọ akọ. Ego anọbet. Ego anọbet. Ego nọrọ ego dị ọnụ ga-agwa m agwa bịa kọmiti ego. Ego nọ m bịa mee ya. Ada agba ụgwọ isi nwaanyị agba. Mgbe nwa gị nwaanyị gbaburula igbe, buru igbe ọgba ndụ, igbe ochie. Ele ihe m ga-abịa ịkwụ ụgwọ sef. Asị bịa kwụ ụgwọ bịa kwụ, mmadụ na-ewu ụzọ gị gara izi ihe gị hụ ya sị, oh I like this, gị kwụ ụgwọ ya. Nke a like dị m ya bụrụ onwe ebe nga asị m bịa kwụ ụgwọ. A ga-enye m time o. A ga-enye m time. Ihe m hụ ga-alike chabedị m ya. Ele ihe m ga-akwụ ụgwọ efọ. Gị yiri uwe ọcha macha m ya eche m ịbịa gị kpọrọ ha nne gị kwukwu ga kpama. Agha otu aka isi dewolu. Ọ weta m si dewe ọnụ kwe. Nsogbu adị. Ọkwa na-akpọ gị agha. Ọkwa aha gị were agha. Next time m ga-abịa hia, aga m ebusa gị agha. M ga-ebusa gị agha, ịghọta na kaki no be leather. Ịkpọrọ nwa nwaanyị gbagbo ojii na-akọghịrị iyi na-akọghịrị, a na-alụ nwaanyị na credit. Anụ ọhịa. Chere aka ghọrọ m, you will see. Idiot. Onye agha Michael. Angel Michael the warrior. Ị ga-ebuso m agha. Aka m agbajisiri agbajisi. Gị buso m agha, m nwee buso gị agha. Jehova nkwụsị maka a ga-achị gị ka anwụ chụpụga gị na famili. Gị kpa maka ndị agha nke eluigwe ebuso gị agha. Who you? Iwe onye? Ị ga-eji abịa na nga nna m na-akparị m. Gị kpọrọ liability kpọsa m. Gaa kelebe Chineke gị na anọ m na good mood mgbe ị bịara nga. Maka Chineke m na-aka gị na ihe na ahụ ọnọdụ agachi agụ n'ọnụ. Ị bịara nwa nwaanyị lele ihe m ga-akwụ ụgwọ ihe. Ihe nọ nga liability nkụjọ ọnwa oyi tụwa. Nwaanyị ote anya ihe m ga-abịa ịkwụ ụgwọ. Mana bịa nọ n'ego maka mmadụ ya na ndụ gị nna ya n'ozu. What kind of nonsense be this one? Gị buru ike nga ego agba obi ochie trala nchara hụ ka ọ na-arahụ na ya dị ka oke na-akpakpọ na kọbọd ọrịa niile bịara na ahịa osositalia chiri gburu m ụmụazị ga-ehu ụkwụ ịbịara na m kredit achịzara gị ụgbọelu ihe m zụrụ gị n'ihe ga-asị m zụrụ gị ịbịara agba m ụgwọ nna m ga-agba gị ụgwọ ma ha agbaghị ụgwọ gị kpọ m onye osi edi ahụ ọdụ ga-adasị gị ma nne m iyi uwe white bịa ka ọzọ ị ga-eyi uwe mkpa ala nga nonsense. Tụkpara ya ahụ ka anwarị mma maka onye nwoke abụ onye a na-egbu ka edi abalị ọkpa onye nwoke abụ biko kwa tụkpara ya ahụ ka anwarị mma tụkpara ya ahụ ịmara agba agba bifọ a sị na icheta ihe m gwara gị a na-akwụ ụgwọ nwaanyị instrumentally 1,000 before ọ ga-akwụcha ụgwọ dis bia ha na-egbu oge na ọmụjuorele gị n'ụlọ every year 4 children 3 years 1 dozen ebe na bụrụ sọsọ dadi na mommy mana ịdị ekwe akụ i were aka gị kechie ka spaglu a sị na ije na-akwụ 1,000 before gị kwụcha ụgwọ oge rucha 12 years nwaanyị amụjuo n'ụlọ ụlọ banye minipos ha agaghị ibi return ziri ya return ara gị back enyere gị information a n'oge mana ihe uzuru ya mechaa gị je ka ị ga-ebite ego na ndị meeting jekwuru nwoke a obi na nwa obere na-akpụ nwa mgbe nta ịkwụcha n'ọgwụ azụ were onwe gị ike bifo enweghị na-eme na nwaanyị amụjuola ebe niile nụnụ ịghọtago ote m si ele gị ufu ote m si ele gị lahịa nwe kampa mgbụrụrụ otim ihe nọ nga ịwọ na aṅara oge eshi piu gị mega rapụta ire na nkọbi ego ọgwụ ire ngwa ụla mụwọna nne gị ụla nwoke singa onye uwe ọcha singa akwọ mụ na singa alawa onye kwuru onye ta awụrụ problem nye m nwatakịrị ka m nụ narị elu narị ọkụkọ ịbakara nga ata aṅara ọchị nyekwa ụda ahụrụ n'ugbo onwe m stupid people nke mmadụ ga-esi anọpịa mkpụrụ ihe emere m ọnụ ụnụ gịnị ka m mere ọnụ n'ala nụ a na-ekwasịrị na ụmụ mkpụrụ ọgwụ abụọ si
ha siara m ha nga agbalaga ka eburu ahụ bụrụ igbo ọzọ eji eli m na ya bute edowe obi ya nga obi igwe bịa di ma ebupụtụ gị n'ozi ụlọ gị kpọ m onye ochi kara lụta ọ bụ na gị taa Mama don't get iri ka mmadụ anụ gị ngeri o dị ihe gbasara anyị nwa ọ gbasara ha o wepụgadị oche gị ịhụ na ebe anyị zaga wala nna anyị so achịrị ike na every time bite nga ka anyị zanga mi bilite kpọrọ na agbụ unu makwa onye unu na-agwa okwu anwụ nwunye mpanụ bịakwa ntị the earlier unu ghọtara ya sawo nwunye nna unu beta for unu ma ọ bụ onye na-adịghị abakwa m unu ọsịgịnị bless you that tell him don't worry for her. Eso? But you don't follow you joke, Abi. And I was a hand and little nice. And I like the church could have go to the fire. Can't see all. I'm not him. I don't think it. Look at me, told you saying to go out to about all night. Jemma Bobagi, it is you will read. If I don't know, I feed on. Oh, but I like that. Jemma Bobagi, eh? Uka muna na nyo kang papagi agwala ifidele si wala lolo kang bagi ulo aga ba man ay naga ba ulo ogwo sikwa na ebe mpani elu be wanu ewu naga alo nna ya ga alo ge oga woko keke wi wora gbara lo batara ni mo lo am ga ba shira ga to say igwe lock say ya ro bogu wota na ya ro boga wa abo Ibrahim na chu ana ma chu nu ke ezi reforo na baza nna achicha ge mkpụrụ okobo na mkpụrụ ntorogu unu na-ekelije tenisi mikunu na wulire elu na ngwakwa unu gara ajụjụkwa ajụjụ m ga-ajụrụkwa ajụjụ m hehe nwadụkwa m kọntrol enwekwa m jilalụ n'ọgụ enwekwadụkwa m jilalụ ihe m ga-agbanyekwara n'ngo ọkwa fim m awụtụkwa love story ga-ahụtụkwa Ramsinua n'ime fim m ndị na-agha julaga n'ime fim m ndị na-anọ n'ime fim ozubi ga-ajụrụkwa ajụjụ ọgụ enwekwa m jilalụ n'ọgụ maka Chineke kere m la kom no go bo zo msegi fam to ba si aru na pata why di man na gana market amata kwa o pata no heavy to baby no show just type what pema ibu mugu e ula na so what is happening kwa ha ya ga me ni ga me ana la na ni jani oju o wo jani oju o ke wa le ya nnukwu ụkọchukwu gbasakwa aka ọtọ n'obi nabata gị na ndokwa isi mere nụ inye asị na chọọchị imebiela ụwa sa nwa bịa ha ka gị ị gabara n'ime ahịa gaga lụọ ọgụ sabi na gị were ote anya gaa n'ime ahịa ihe ị ga-emere dị mkpa dị gị ụwa nna na-ele anya site na ma Chineke ọ ga-eme mara ha nabata m mkpega na ọchọchị anya m katikis na parish anyị gị ka gị lụrụ m ọgụ n'ime ahịa akwa m isabi na alụrụ ọgụ asasa sọwo agha alụrụ ọgụ ka m lụrụ aka m ji lụọ so ihe chọrọ nwaanyị be m bịa n'ote kparịcha m kom ekurieku nshi mmechi ọnụ fọdụ aka elege ya maka awụ m ihe akpụrụ akpakwa ya erighị groto veji maria na-eguzo ote aga m akụkwara nwaanyị gara aga bụ ọgụ n'ime ahịa ihe ọ bụla ego o mere gị unu gịnị ka nwaanyị ma mere ka ọsọ bedo na ọ chọrọla aja ma o sie mmiri ọkụ n'ogo ma ị na-eme n'aha nna gafere makwa ihe ọ gwara m gịnị ka ọ gwara gị ihe ọ gwara m ụtụ m n'ọnụ ọ gwara gị ọnụ nwaanyị mepe ọnụ o ji eri ji na-ede si m nwaanyị anya mpịa si m ike nwaanyị anya mpịa wu good morning ọwa ekele ọwụ compliment of season ọ kpọrọ gị nwaanyị anya mpịa elu ụka ọjọọ nọ nga ọwa anya ọpịa dịgị onye lechara mma na anya pịara akpọ gị nwaanyị iche mgbe ọ gbara gị onye ngwụrọ ka ị ga-abịa si ya thank you
ọ ga-akpọ gị onye ngwụrọ mbụ anya wọbịadịgo enwere otu nne si aghọta ụka ghọtazie mmadụ lechiri onye anya pịara wu isi otu anya wụ ihe fere na akpọgwụ nwaanyị anya mpi ga-asị ya nne m ekele dịrị ego gị gagaga ịlụ ọgụ ya bụ otu isi agbụrụ nwe gị ọgụ anya pịadịgo ka mgbe ka epịakọrịla ka ị ga-ama na ịhụ nwaanyị isi asịbeda akpọrọ gị onye isi ọwụ ihe awụ hafụ isi ọwụ ihe iwu ụda ị kwesịrị ịnọ ihe akpọ ndị isi pụta bịa nọ na ihe onyinye gị na ọ ga na laịn ha gaga nụrụ ihe dakwa ogwe daga na shi gị ga na-akparị m aha m na-eto otu m na-esi ebi ụda aha m na-ama ga-enye m katikis n'obodo gị gawa n'ime aja ọkwa ihe m ji sịba na anabata agaghị m anabatacha gị fully into this compound ị chọrọ ịrọba aha m na the mall ị chọrọ iwere aha m lọbọ ya na mọlụ aha m tụrụ aka m fọm ọrụ onwe m aha na kọmuniti anyị enweghị ga-esi ọbụla m gara chọọchị fada gosicha oriri mmadụ awụ onye mbụzọ a na-enye oriri ma oriri gị bụ ebuzo ede m ọnụ enweghị onye ụwa oriri ga-ebuzo agbọ na onye ụwa ọrụ na-agba maka fada mara abalị si saa dị nwa onye nkọlọ mana nri mana oriri nsọ asị fada nwụrụ anwa asị fada parish nwụrụ anwa bụ ụzọ onye ndị ka ọzọ takịrị ele anya ịkpọsụ m ọgwụla maka ịbụ onye nkọlọ ga-egbu gị gị na-elecha anya arachaghị ọnụ ka eke nji abụ iwudo onye nkọlọ ele ihe ekiga na famili ele ihe ejiri tọja m go iwudo onye nkọlọ nwa agbọghọbịa dị agụnụ dị kọrọ na akụwa gị anya akụpịa wụọ gị anya ha wrie buru gị ote ka ya frin bọs bute ozu gị nga iwudo onye nkọlọ mụ na ga-ele onye nwe onye nkọlọ kedu m tịkpa ha ka m oriri m natagbele m ụgwa nụ gị natala ya maka chukwuba anyị na ntị gị onugwụla agbanwe ngwa ọbụla asọ mmadụ 100 nwụọ n'ọnwa mụnwa ala ilu niile ka m ga-ekwosi ka asị onye ga-ekwu oge aja ka anyị na-ebu ụzọ abịa ekwu oge aja niile ọta ka ha ga-ejirịta ali etu o dechi pọkwa n'ala ili nke gị pọchiere gị onye oke nkọlọ a ga-ebu ụzọ ekwosi ike gị ị na-eri oriri nsọ Monday to Sunday ha arụgo ka ị na-anata ya na-anọghị n'ọkwa mkpụrụ obi wee bịa kraịst n'ịla ọkwa grasia m n'obi ịnọdụ n'ọkwa grasia m n'ọkwa ya nga ka ikwe ya ma aka odo ihe niile imetụta ya na-asị ife ka m gwa gị gị na-alụkwa ọgụ ka ị na-alụ isi ọdụ m ga-emega nweta rịmpọtụ na ịlụlụ ọgụ gị lụbakwa ya n'ime aja lọsọ gị kụgba ọ n'ime chọọchị ka ị ga-alụ ahịa ma ọ bụ gị gaa n'ala ili nga mmanụ nwụrụ gị gasị onwe gị alụọ gị nọ ihe ego oghe gị were ihe ghere oghe jebe nga ịlụba ya n'ọlọ gị sikwe nga eburu ozu gị bụla ya nna gị ihure na-ada eme o ji nwa ọmụrụ amụ ji etọ mgbere were metara ya nlọkụ gị ma aka ote ya na famili m ote ka a ga-esikwe m aka ebupụ gị ọkwa mụ na gị na famili ị ga-ahụ ya ma ọ bụrụ gị ka ọkụ na gị fụta masị n'ọba fọpụrụ m gị kanopi nọ na nna kanopi nọ na nna ofopụfọpụkwere gị akwarịrị oge gafukwe fada krismas Sunday to Sunday gị doburu flawa gaje imege kọpas kristi eme ya ụda ha taa ma na-eji eme kọpas kristi ọ mmiri nụ n'ụlọ ịlọla mgbe ịlọla ị ga-ahụsi anya ọ fụtara gị na ndụ m ya ga-akọ mmadụ ntụ gị wuo na ntụ gị ga-alaghachi onye kere anyị ga-ekpe anyị ikpe ma anyị nwụọ ya mere ka anyị kwụsị mfuli elu kpọmkpọm dagaga njem mmadụ ntụ gị wuo na ntụ gị ga-alaghachi na ntụ gị ga-alaghachi onye kere anyị ga-ekpe anyị ikpe ma anyị nwụọ ya mere ka anyị kwụsị mfuli elu kpọmkpọm
Ndị a ka ọ nọ mgbe anọrụ m ala ya kụọ teku. Hello! Onye mere ihe? Onye mere ihe? Onye gburu tomato? Onye buru tomato ofe? Hey! Alụmụ duru dulakwara m ya na ndụ ọkwa dubu ya na lili ha. Hey! Onye gara buru tomato ofe m. Asị m alụmụ anya ka anya kwa ha dụta ọkụ ihe. Onye buru tomato ofe m asị m Sam ndị biri ihu otu a ka ha ga-echi duga dubu ya na lili ihe. Otu a ka ọ dị. Ọ ga-emesi tomato ofe m pụtara ahụhụ shie. Rapture power ofe. Akwụkwọ nsọ. Job, na di ma sabi school ko. Leli tani ya chita nani yeri. Ana bo wani ono. Come on. I'm like you, man. Itala no longer. Ta. Go come on, take a look. Go, listen to that. You know, come where? Go, I will have that. I'm change to you. Don't know why I'll take a change there. You change there to